So, update. Court a sentence go Onye Eze Jesus to 6 years imprisonment. We impose kwa 20 million fine for the fake spiritual practices. Sometimes wisdom is profitable to direct. There is no need either agakasiaka ebe mana evidence do against you. I know not subject to appeal, but at the end of the day, ebe wo na appeal court. Appeal court nwere ike adekwa more. Private jet and doors na agba ya akwụkwọ ya nara. Onye ọ na-adịrọ mma na kpuo maka na ekele ọlụ eke. Ọ ka ngosi unu ya ka unu ma nọ na-eme. Nke a ndị alụlụ ọlụ agba mụ na ama mfu iru fa ndị ori. Ị na-eche ka ife iri ka iwee sị na ọgwụ ego onye ori. Isi na ba agwụ ọgwụ ego ije gbaba ọgwụ ụbịam. Nke mmadụ na-abụ ji wee kwụ taiti. Ka eweta agba nke ofu onye. Ọ bụ na ọ dịrọ anyị mma ji egbuwa ana ije egbuwa ana itinye onwe gị ibe njibi ya bụ ka na-ebi ụmụazị ike yes nke ofu onye nke a nwepụta bụ mbụ bụ nke mmadụ na-abụ nke mmadụ ịtọ ka ọ sụrụ ozugbo masị ndị adị nọ na-eme Onye Eze Jesus nọ na-eme ọkwa na-ebi ụmụazị ka ga-amụta ka ngwa anyị once ọ bụ na ide egbu mmadụ na ide ezu ori ibe ọ bụ na ị na-eme mma sọpọtụ ego anyị na-akpa ada egbu anya ndị ode egbu onye anyị like kama na onye kpa anya si ka ọ na-egbu onye si na ya ma mbụ mmadụ ka ọ na-egbu ndị pastọ ọ dị ka a ga na-eme ọ dị ka a ga na-eme ị na-esili ụmụazị fa na-esili a na-akwụzi taịtị ị na-elie n'obi ọcha maka na onye agụụ na-agụ mme ya da akwụ taịtị wee luo time o eji wee ga Supreme Court. Ife nji wee na-ekwu ife ahụ maka nwunye ekehiti na-akpagharị ebe niile eje eti mkpu ebe akwa. Madam, advice ya digu to go for a plea bargain no na that option can available to them. Owo ha na that option can available to them of which no nwere ike oya dunzi available to them. Amuhum ka akwa ọkụkọ ịma no bishop akwa ọkụkọ ka ịma no fada unu si wee ga for a plea bargain gbadabala onwe for ife ịma na nwere ike ebe December or January kịta ọ pụtara onwe for fit that place ebe ọ na-eme ife amụhụ ka akwa ọkụkọ ịma no nya fada unu nya onye unu si n'aka wee mụta ife niile unu na-eme you can nya onye unu si n'aka ọnya tiri unu n'oke ọchụchụ ega amụhụ ka unu si wee filuo na ọnwụ gburu ala ajị na ngụnwa wa ala majiri ya survive ya na ngụnwa wa ala majiri ya survive ya ebunu ma na-enwechara so many people for somebody to ke hit sere if ọwụrụ na ngwaọrụ ọgwụ after 3 days ọgwụ ahụ ngwaọrụ ya alụghị ọrụ come I give you your money back ịma na enwere so many people ịgwọọrụ ọgwụ ahụ awọkọ even in one year ọgwụ ahụ awọkọ they are countless. You know it is more like using your own word against you, meaning no wayo kinegu. Meaning no wayo within you want to go? There are so many evidences so no man all the glare. There is no way you can run away from the hand of that justice. It's either a balloon for obtaining by false pretense or a balloon. Why can't you use your wisdom? Why can't you use your wisdom? Allow your wisdom to guide you. If akwa imana akwa nwere all the money to pursue any height of legal representation only did, but akwa jioso we gbalo jinganga we gbalo ifioso ono nwa hido keta you go to appeal. You ought to go 6 years out of 6 days you go to appeal and believe me can happen ikwu okwu na mmadụ ahụ chukwu. So it is still sending a word across to Ekehit. Owulo na the option of plea bargain card available. Go for a plea bargain. Go for a plea bargain.
ọkara ihe etu a mana ndị na-agwazikwa ụnụ na onwe ife unu melu na ndị pastọ jikwa wee mee nke a pastọ jikwa wee mee nke a ha kọntinu na-agwa ụnụ ịghọtago ụnụ kọmititere akọmitite ịghọtago ụnụ kọmititere akọmitite mmadụ na-admit publicly na ọ na-alụlụ onye na-egwu wayo ọlụ mmadụ na-admit publicly na ọ na-alụlụ onye na-egwu wayo ọlụ is he not aiding and abetting crime? Is he not aiding and abetting crime? You are admitting publicly na ị na-alụlụ onye na-egwu wayo ọlụ. You admitted publicly na ị na-alụlụ onye na-agba akwụna ọlụ na ọ ya agbagide akwụna ikpughacha ya ọkụ. A na-eme all these things. A na-eme. I know that if a government chọrọ ka ewolu few people will make a scapegoat can also well learn a lesson. And it happens that na use ndị ahụ. A scapegoat can be anybody. So allow your wisdom to guide you. Allow your wisdom to guide you. All na that option of plea bargain can be available. Take a hit. You still have an option. Especially in Goma. After 3 days, come I give you your money back. The mother got salary and you did not give them their money back. Is it not obtaining money by false pretense? And we can have people much. Carry to personal something. It's in the pastor. One pastor put out an n'enu altar gwa na ị na-egwu wayo ị na-ana ndọcha ndọcha na-emere ọgọ go bịa na onye nye ọgwụ na onye ekpere ka iwe je nata ha ya pastor ahụ na onye ohi ka ọ wụnụ ịghọtago ife a na-eme na nzuzo ka ụnụ pụtazi na social media simply because na unu feel na ndị pastor na social media therefore ka ụnụ na ọkwazie na social media unu wee nọ na social media wee na-legitimize crime wee na-eme alụ ka ọwụrụ omenala a na-ekwu ha ncha niile ọwụrụ okwu a na-ekwu ha ncha niile ọwụrụ okwu 80% of clients niile ahụ nọ na-alụ ọrụ agwụrụ okite niile kedu ife fa na-alụ unu pụta na social media na-eche oke esie ịmụhụ na all profession do meant to show na social media ịmarọ ewepụ doctor na-eme mmadụ CS o video tanien gosi ya all profession do okay to show na social media man on otherwise unu nwere ndị pastor na-ekpe ekpere prosperity I declare financial freedom upon you now you claim it by faith without saying I declare financial freedom against you ndị na-egwu wayo or against you ndị na-eme ife ịghọtago mana unu ya pụta openly na social media na the crime ịghọtago na-ekwu na unu ya enyenwu ụmụazị na-egwu wayo ife ịghọtago why ịghọtago a na-ekwu ha ncha niile ọdụka ya sị na ọdụka a na-ekwu ha ncha niile ọdụka ya sị na amụma na-ekwu okwu mana unu machakwa ife a na-ekwu so the mmechakọrọ ya wụ na Onye Eze Jesus has been sentenced to 6 years imprisonment with a fine, not option of fine, but an additional fine of 20 million for fraudulent spiritual practice. You want to go? They can go to appeal court. We are waiting. Man, if you will let your wisdom guide you. There are so many evidence and reasons. You got to go. You are aiding that crime. You got to go. Mana nke ahụ na ịtụ akwụkwọ ịma na na-ezo ezo ụnụ pụtazi werie openly client ni na-agbaru ngwa provide ya client nwe ọgwụ a ka eje kpọta ka amara ife ọ na-alụ i provide kwa ifu na onye na-atụ akwụkwọ mana ọ na-amaghọ ọ na-apụta na social media ya na affront everything na-enye mkpọtụ na ndị pastor na-eme oke soro ngwere ma mmiri ọkọ ngwere ọ ya aka oke soro ngwere ma mmiri ọkọ ngwere ọ ya aka oke. This is Ugo.